nna dị na-eme a nọ n'oge nwata arụ nke ya were o ji ihe nwata wele akele akara wedata ya nwata wekwa ihe ya hapụ ihe aka ọ gịnị na-eme ha bịa ka mmiri zoo ọ na-eru mmerụ e nwere ndị asị ekele ka ha sị ka abụọ ya abụọ ihe ọ gịnị kwanụ tụ akasa dị okwe dị okwe ọkụ ọjọọ ka o si mee Super High Life nwanne nke m ọ gịnị kwanụ ije ọ wee bụ onye agbaghị n'ọkụ okwenye n'isi ọ na-abụ ntị ntị ụgachake onye ahụ na-akọchasị bụ chikere ya nụ ịmana ihe ọ ga-abụ mgbe a mụrụ dike mgbe a mụrụ ihe ọ ga-eme onye ọbụla na-eme ya cheta Chukwu ya nọ n'ụwa abụ nke ya ihe niile mmadụ na-eme dị Chukwu n'aka onye ọbụla o nyere ndụ ya ga-adị niile bụ nke ya ahịa wegbu nwere ụzọ ọma mgbe ọ na-abụ ike nkume tụrụ n'elu egwu na-ata ite igwe osimiri atụ nnu ezi enyi m nke nọ n'aṅara na-azụ ahịa na aṅara pak orimiri ọ ga-adịrị gị mma ezi enyi ka ajọ nwanne mma chika dibịa kedu maka iburu nwanne gị nye dị onye mma ya dịkwara ibe ya ụmụ okorobịa aṅara niile ana m ekene ụlọ igwe onye na-achukwu so nweghị ihe ọbụla na-eme ya onye na-eji Nwachukwu aka ọwa ọgụ
n'aṅara draiva na-akwụ ụgbọ ashọ nwoke dị mma ana m arịta ụbọchị mụ na gị n'aṅara ọ dị iche ihe kwuru ka a na-eme ọ na-awụ ntị ntị ugo achakue maka ọ na-awụgogbu ụzọ ya achake ọ naghị ebu ụwa n'ike nwayọọ bụ ije mana ọ yiri ọma ka ejula aja aga n'ogwu my spiritual leader Reverend Father Onyedikachi nwoke ọma ihe dị mma dịrị chi gị egwu anaghị ata afọ obulu ụzọ
Osina abana mamba na-ekwu erego mgbe anyị ji ama ndị bụ ndị ega ma ba ga galu n'onye ụmụ izu ọgụ na ihe mere onye ndị na-akpọ ọkwa na micha Patrika ko ibadi nwa mama ache jeje ọkwa na kọ mmụọ onye chukwu mata ka obi agwụ Lagos wọkụ ka ebe na ụmụaka na-ana n'ụlọ obodo ahụ debe onye otu mmadụ adịchi obi tomagodurukwu anana ala iwe otu ego na-akpọ ọkụ ya etu esi bụ etu ọsọ kụja n'oke oyi gbatakwanụ ha onye dege rụmụkwu otu a na nwokete ebe nwa jeli ije na n'obodo ahụ debe agụ na-aba mụzụ igwe gbata anụ na-ebe n'ebe ọnụ ga-etu egwu nwa izu akọ ụlọkweli izu ọbụ n'ụdịka ọgwụ ụmụ izu ọgụ na ihe mere onye ebe n'ebe ewuo n'enyi n'ezi ibi ga-ejide na mkpọ mgba ya ka nji ebe n'uli akwa anụ na-ebe n'ebe anụ na-eti na-eti anụ na-akpọ na-akpọ na-eme oyiwe oyiwe ezigwe oyiwe ebuka ike aka adịghị na aka ya ọkụ ngụ adịghị na-eti ya aka nwụ amaghị nje akpọ na mgba amaghị nje eme na ile ma akpọ nyelele onye ụmụ okorobịa gbalụtara ebe edu ka ya bụrụ ọgụ ma ya bụ n'ọnwụ ụmụ okorobịa chọrọ ibe ha akụ na-etutu nke mbụ
ndị na-agbakwu ha pụtara na ọgbọ zuziri ike n'ike onye mkpọnye kpọba ibe ya ụmụ izu ọgụ na ihe mere onye denne na ọkanga na abalị eze mba anụsị ejeje ọgụ nwoke eteghete zugbe zugbe anụnụbunu n'oke osisi eburu n'ihu ọma aka na-azụ ezi ya ebe ụmụ na-azụ ọma naghị iwu onye bụ ya watakwao ike aga dike na agba ọgụ mma anabalo ụmụ izu ọgụ na ihe mere onye iwola wee hwere nkwụ maka eriga nke izu ọgụ adubebo bie one na ọkanga nso ebu na-aga ntefidebisekpo nna nyerugo nke mbụ otigbu ịnyịnya nwa ụmụala ọma Chairman Managing Director FI Egbo Group of Company Nigeria Limited Aba okwu erubego mgbe o ji ama ndebụ nde ekele maazị ese Egbo Ogbuehi
ọjị na onweta ogologo nkwụ na ọ ga-eji wee machara aka. Ndị ụlọ na-eje echọ ngwuru na enu ngwuru echogoro echo, marakwa na obi anaghị ada ada na mmadụ adụchigo obi. Ichie Emezuo Nwokoye emesuo Pericom Okoye arụsị makadewo n'ọfọ Igbo land. Egwu iru ka mma ọ dara ha na-ekpiwere ya akịrịka tuntun nyunyum. Onye a na-akpọ nwere nke ọ ka eme anụ gbajiri agụ aka, the Lion of Africa. Ndị anakọ na-arịta na ọmụgwọ ejere mba jejene na anaghị agba aka anọtụ ya. Chief Dr. Emma Bishop Okonkwo, Eze Nna Nerude, Eze Odenigbo, Chairman Chief Executive, Ekuru Groups of Companies. Ụmụ okorobịa kuchie na ekere mgba ka anyị bụrụ ike ji nke 2019 buzuo ụwa niile. N'aka na-arịta na kpọkpọkpọ na-aka mma na nwaanyị. Onye kpọọ nwaanyị akpọta ha oje kpọọ anwụ. Ihe akpọrọ akpọ na ibi ewe wuru otu. Dọkịta mmụọ onye kaba nwanne ya ji gbanwere onwe. Godfather ndị Igbo, nne ochie Ebube Izuọgụ, o mepụrụ ndụ ọ na-ahịa ahụ. Kee maka Maazị Oke Okereke, agbọghọ dịka izu na ndị Izuọgụ. Otu nwanne Pericom nwere ekwedasị ike na chọkọ na eze ka mkpọzi ndị ji biri n'Izuọgụ na ihe mee onye. Ekene m Dr. Innocent Ozemeneme Zuma, Zumex, ọzọ igwe ndị mmadụ, ọkpata ozu ọha zuru Igbo niile ọnụ. Chairman Chief Executive, Eta Zuma Group West African Limited. Ndị ọma ije mkpọrọkọ nọ na-egbu ezi n'elu ụwa ndị ụwa ajụjụ ka m na-ajụ. Mkpọrọkọ ọnụ egbu ezi n'elu ụwa ndị ụwa anaghị eme ya eme. Ezi isi na ya ma n'ụwa ya batara n'ime esiri ike, eji isi n'afọ nne ya bụrụ eze wee pụtawa. Ayọ ya gbapụrụ nna di, Mba, anaghị eme ya eme. ayọ ya gbapụrụ ndị iro, Mba, anaghị eme ya eme. iro kanu na-akarị onye unu egbughị n'elu uwe mana ndụ ụmụ ya tụrịrị na ihe akatara ha ahụ ndị nọ n'ụwa ya ha gbapụrụ ha, na ihe akatara ha ahụ ụmụ elu ụwa ya ha gbapụrụ ha. Na ana mụnụ mbụba mụ ndị nọ n'ụwa anaghị awụ mbụba awụ, na ana mụnụ bụba m ụmụ elu ụwa anaghị awụ mbụba awụ, kama a na-awụ na-agahụ awụ. Onye totokoro ụkpa ndị akparịwa mere ji adụnụ mmọgụ anya mụwa nwa si ya mụghị mbụba ọmụwakwa si ya mụghị agahụ maka okwu si ike. Maka ụfọdụ ọjị maka ibie na ndị Izuọgụ karịsịa karịsịa. Nwata ebubo okwu ọ nọ nso orukwenu ka ọ na-eru okorobịa mara ndị ya pụta ma ọ gbajuo nue. Chief Prince Ndụ Prince Uchenna Obi Ojegwazo ojikata wee jide agụ ọgbajuo doro ọnụ ọgbọm okorobịa mara ndị anyị akpọm ọgbajuo nue. Okwu ihe biba ịgbapụrụ isi nwoke na-eme ihe dị ya mma ebe ọ masịrị ya mana o ji masị ya. Ndị anyị ji biri n'obodo Adamazụ Ogechi Ogbonna, ndị Izuọgụ na ihe na onye na Abuja. Ekene ngụ o ruo n'elu ka ọ na-eru nwokorobịa mara ndị akpọ ma ọ gbajuo nue. Ije Maazị James Nwosu Ahụda Egbe APU President General na Abuja, ụkọchukwu chukwuchiri na ndị Izuọgụ aka ọma ji APU Abuja. Kee maka Maazị Ikenna Aniche, nkenke enyi Izuọgụ, oke nwa Izuọgụ na ihe na onye gburugburu 1 to 12 ndị anyị ji biri. Ekene m Chief Collins Chekwube Okereke, arụsị China, nwa ka nwa na ndị Izuọgụ, Chairman Chief Executive, Dick Lucknow Communication. Kee maka Chief Anayo Chukwudebe, Eze Nwa, Eyiwe Ụzọ na Abakaliki, Chairman, Managing Director, Local Commercial Agency, ndị ọma, His Royal Highness
heavyweight champion. Ekene Super Chief ụzọ ọmụ kere eke iji buta jaja na msada abụna abụ na ndị uche ogbuehi otigbu ịnyịnya ojimoto eme ọgụ ịnyịnya jibas ebala Ajụjụ na-ejuo uche sisi onye zụọ mmadụ onwe mmadụ oke mmadụ eji orie owere okwe onye ọma ọ ga-adịrị gị na mma. emeka Chief Chukwuche ogbuehi nnanyere ugo obi abụ izu ọgụ ome nkechi gbara ya onye ọma iji eje mba emeka maazị Ifeanyị enyi izu ọgụ na ihe mere onye nwa ndị awa maazị Chukwudị Okoli ogbu owere ije na ndị izu ọgụ nwa Nkwuchekebe utu